Bobi Igbo ekele m unu. Enwe ihe m chọrọ ịgwa unu. Ana m abịa n'ọwa mmekọrịta ọha na eze a, nwa bekee kpọrọ ya social media. E nwere ọtụtụ ihe ndị zoro ezo nke ụfọdụ na-amaghị. Ụfọdụ na-ebi ndụ ebe a ka a ga-asị na ọ bụ ha kacha. Ka m dokwa gị anya, ndụ a na-ebi n'ọwa mmekọrịta ọha na eze a bụ ndụ ị chọrọ ka onye hụ ka ọ gara. Mana ọtụtụ ihe zokwara ezo, ya mere m ji agwa gị taa, ekwekwala ka ihe ị na-ahụ ebe a megharịa gị anya. Mara ihe ị na-ele, marakwa ihe ị na-esonye. Ndụ a na-ebi ebe a bụ sọ mmachi akwa, mana ekpughe akwa a machiri amachi. Ịghọta na ọ dị omimi. Bobi Igbo ekele m unu. Pụtawa n'ezi, ụmụ amadi na-echu unu. Ụda nsọ.